Papa. Papa, I'm not going. Papa, I'm in coma. I'm a side stubborn, cash. But I'm a cousin, be Bagalani. Now one day, I got Balani and in which they are Bagalani. Papa, I was in 1 year. It was my money. No, yeah. Oh, and I gave me, Papa, but I don't know. Give us some BK. Tuturane piane petayo toidi, Papa. Papa, baligo. Papa, biko. Abiko ya nazigi. Bahara. Uzobula nine. Aishi mejo. Papa, biko bahara. Papa, wone gamunwa. Warangwa alufuo. Papa, nyara yezi odumodo. Papa, nazigi biko. Bahara. Uzobula nine. Aishi mejogi. Papa Pico, you'll be better. From today, you'll be a young tago. Bar. No, not. Sit down. Papa, Oh no, woman. There's no doubt about it. Woman. And I am proud to say it anywhere, any day. It is for a purpose. Oya keji so onye ọbụla mụrụ nwa akwụkwọ nsọ mere enwe di na nwunye ha mụta nwa ha azụọ ụmụaka ọbụla nwoke zụrụ empty handedly ha na-adị iche from ụmụaka di na nwunye zụrụ. Your mother was not here. Ono honga. Ụmụ akwụkwọ nwoke emere m gị ike m ha ekwesịrị ịtụ m ike tụọ m odogo because agbalịrị m. Izu otu onye na-ara ahụ afọzi izu ejima na nwoke. Ọ mụtara n'ụzọ. Ọ bụ na n'ihe mmekọ. Ihe niile anyị mere ọwụ just ka anyị mee gịnị ka anyị nwee ike nwee nkụzi maka ụbọchị taa. Biko. Otu ọbụla m shiri kwujọ unu. Baa mba. Gbọọ iyi. Kụọ ihe. Gbaghara m. Sometimes agaghị m ame. Mbosi ọbụla m batara otu ọbụla m shiri hụ unu mewere. Mana asị na nne unu nọ ya m kụzie mama akụzie. Ya daba. Onye ka eji asị nwaanyị ọbụla mụrụ nwa whenever anytime onye anwụla. Nwaanyị ọbụla mụrụ nwa ga-adị ndụ zụọ nwa rie uru ahụhụ nwa ọ tara. Mana ọ bụ na ịzụ ha ọnwa ịta ha ahụhụ gị bịara iru uru ọ gaghị awa ọkụ. Ọ gbaghara gị m ọnụ. Ihe niile unu na-emochi ha unu n'aka. Mgbe unu bidoro gawa odibo akpọpụrụ gị mgbe ị ka nọ 7 years. Makwa ebe niile ị gachara odibo gị ga ebe a gị ga ebe a gị ga ilu gị ga before end their up na ọmịcha anyị gara ikpeazụ. Mana ekele dịrị Chineke n'ime ihe niile a na ọwụ lessons ka anyị gara. A na-amụta ebe ọ ga-adịrị unu na mma. N'iyi niile m kpọrọ unu ga-anwụ Chineke kpọọ unu ọkụ ekwesị mee nka. Ushi ha n'obi. Nye ndị awụ mba nna na nne na-abara nwa ka mba bara uru. Nwere ga-amụta nwa Chineke kpọọ ya ọkụ. So if I curse you, ushi ha m n'obi. Ọ na mgbịrịgba ọnụ. Ana enwere ụdị ihe Chineke na-anaghị elegara anya. N'ụbọchị taa ana m agọzi unu unu ga-apụ iche n'ụwa. Onye ọbụla che na unu agaghị abụ mmadụ unu ga-awụnata mmadụ. N'ụmata etu ọbụla unu siri dị ma unu toro ogologo ma unu ree mkpụmkpụ as far as unu dị ndụ na-eku ume okporo ụzọ ga-erubere unu isi. Onye ọbụla unu tinyere aka ọ ga-agaziri unu n'aha Jizọs. Ọpụpụ na mbata unu ga-abụrụ m ngozi. Chukwu m ga na-edobere m. Onye mere ka mmụta unu ga-eme unu enwe ezi uche nwee ezi akọ na uche. Unu agaghị anwụ. Unu agaghị anwụ. Unu agaghị anwụ. Unu agaghị anwụ.
So, and what do you mean now? So, Sammy, I know again, ma. Hey! Hey! Sabina. Sabina. Ya oni wile plaster blanket mashi anya ga kamgbe shi. Some no maji mu ụmụ m kopụrụ ga anya. Akroma ko buto odosa kopera ha ni kope. Film ka atola ka film. This movie sweet like a movie. Hey, ụmụ nwanyị. O nwere ihe desperation na-agada akọsoro ụmụ nwanyị na ndụ. Mpaga etikwa aka. Ọ hụna na onye ọrịa ka ọ dị ya akwa na-akụ ya. O tikwa aka ka o nwee ike bupụ nje ahịa ọ dọbara n'ụlọ. Enwe da idea. Amado so. Was ba ihe andra na no bring on na nga obro ba ante. Ndị ababa capitalize. Kwa me enwe da idea. Hey! Ote ka o kwesịrị ka ụwa dịwa. Ọ sị ihe a mere gị na ụmụ agbọghọbịa ndị ọzọ nọ n'ụwa niile ga-eji ya amụta ihe, obiọma ga-akpa m. The world is a lesson place. Onye ọbụla na-amụta ihe from daily happenings, onye ahụ enweghị ike ịmụtala ihe ọzọ. Lele oge m so ha ji lo mgbe m logo ha ji m na-agba 419 m moto m na-agba 419 n'ala m. Ama m mgbe iwe nwa flawa nta enwedị ụdị ji ọcha na-abịa fọtụrụ. A na-emegba gị isi mba okeke bịa gị isi na onye pere mpe elebe pakịrị moto gị elebe ego gị nọ elebe nke anọ ị na-eche ndị Malaysia ị na-eche ndị nke ọzọ. How many of them that are today ụfọdụ n'ime na alụcha ha apụga ha ebe aga obodo oyibo nọrọ kịta ele ebe ị nọ mansion ọ nọ here but you are still fighting to enter. Ọ wụtụkwa otu onye ekwensu ahụ ohi a ga-ebu ya nwere onye ọzọ a ga-ebu ya. Ị ga-ebo m ya mbụ ka ị ga-ebo ya nna gị ka ị ga-ebo ya ụmụ m garala onwe ha nta ka ị ga-ebo ya mmehie ka ị ga-ebo ya fada nọ na parish anyị. Ọ wụtụkwa otu ekwensu ahụ maka asị ihe niile a na-ebu ekwensu n'ụwa na-emegebu ya mmadụ onye ahụ anwụọ nwanta. Onye ji aka ya gachụrụ okwu ji aka ya metụrụ onwe ihe na-eme at the end of the day ya bụ ekwensu. Ekwensu o mere ọnụ gịnị? Ka anyị hapụ ihe mere n'abalị ka ọ bụrụ anwụnta ka gịnị wee mezie ka anyị chefuo ya. Anyị ga-echefu ya echefu.
anyị ga-echefu mana ọ ga-aka mma na ndị nọ n'ụwa ma ndị niile gbara gị okirikiri na ha ga-eji ihe ha mere gị ugbo amụta ihe. Mgbe ahụ ndị na-abịara gị asị nwaanyị dị ka flawa ka ị nwere ike n'oge ka dị nwere ike ịhụ na Amaka lụrụ di at the age of 35 ga-esi mba after all ka mbiri wendụ otu ochi agara Amaka otu ochi agara gị. Destiny can never be the same. Onye ọbụla nwere destiny ka ya. Enwere ụmụ nwaanyị ga-awụ ha nọ 32 ha abanye na menopause, ụfọdụ ga-anọ 40 still ha ka na-ahụ nsọ ha. Body language differs. Mgbe ahụ ọ na-abịara gị grab it. All everybody ga-alụcha di ji ego. Mama anyị ego ole ka ha ji mgbe di ha lụrụ ha, mana ha chịkọlata aka bịa together with ịhụnanya bido ọmụma nwa. Ụmụ ha tolitezi, ụmụ ha nwe ego, ha na-azazi nne ụmụ ji ego. 5 fingers. Okay, Mune, this is the word for you. When you respect somebody here, you will climb here. Give respect onye nonga, give bagote ba the same thing with umagala. Hasa kwa nwe ru sekporo ala. Ya ngonne yara. Di what you want to see the most that no dig gala gi ego, ma ọ na oge nwe ego nwe ji euro. Omukwere ịhụnanya. Unu enwetekwa ihe unu ji eri nri. Unu abụ etikọta aka ọnụ. O nwere some men ga-abụ ha lụta nwaanyị, nwunye ha bata, doors emepe. O nwere ike wụrụ na otu together as 1+1. Unu tikọta aka ọnụ, you push the future forward. Ofu nwa bata, nwa ahụ nwere ike eme gịnị, ụzọ emepe ya mgbe a na-akpọ aba nwa chi zitere. Chi meghere. Ihe ọma akwa azụ, ihe ndị awụcha ha mmadụ. Gị na-eche onye bụ moto. Ele jipụ gị, ngwa n'ugbo ele ya. Ị ga-alawa. Ị ga-alawa gagaziri gị. Onye m gwara gosi ọkụkọ ute ekwu ezuwe. Ọ bagara n'isi ama m ndị dibịa gara m mgbe ahụ arụwa n'anya. Ọ bụrụ sọ arụwa ha ka ihe m pere ka nwa ihe m na-apụpụte. Ha ncha akpachara ha transfa. Achọkwara m ịga taa ahụhụ. Yọ ha choko nwere ihe nna ahụ m fuchọ n'ime ha. Asị m bụ fuchọ ama gbaburu nte matụrụ mmadụ. Biko gbaa biko. Elegidere m tiko m aga m echi nọ chugwe n'ụlọ nna m makpụkwe from frying pan to pan. Si mba kama gwa m nọrọ n'ụlọ nna m. Ọkwa kama gị nọ n'ụlọ nna gị onye ikwu mgbe ya. Ngwa ugbu a biko ị ga-alawa ga nọkọrịa. Yes, ị ga-alawa n'ụlọ nna gị ga nọkọrịa. Nwe ha lokeshọn n'ebe ile anya ụlọ ahụ dị hie. Ịchọkwana lokeshọn ị nwere ike gakwule gọọmenti ọrụ saịdị nwa orubi ha nye gị ala n'ịkpa gị rụrụ nwa bọngalo biri nge ha zụrụ nkịta bekee deme ya na-agbaje gị hụ mgbobi nkịta anọchi anya di gị akwa ịghọtago di ya nọ ha hie. O can see my wife is back. Yes, nne ụmụaka m alaghachitegazi ọ mụọla nwa and ụmụaka awụ onye ọbụla ha sị nụrụ ha wụọla mmadụ. Ha sị m ndị ọma alụ ihe m dị n'ọka mgbe na-echegwo nche ụlọ ha ga-asị m pa ngwa ga alụrụ nwaanyị. Achọghị ihe ga-abịa tute ọgba aghara. Awụdụ m Chineke ọ kwesị ọwa ekwensị na ya gakwunye gị na akpeji. Sabina si nga apụlite onye gbaghara biko kulite esegbula alụ biko mba kulite Sabina kulite. Akpọrọla m go. Akpọrọla m go. Yowazi ndị na-achọ gị ebe ga-abụ ebe ọnụ. Sabina la ba anya mpia la Ola wala Sabina la ba anya mpia Sabina la Nonsense.